Ele aha gị? Aha m wụ Miras. Ele ụka ọjọọ na ụka ụka ihe ajụjụ na m jụrụ gị ugbu nwa mapụta ọmala aga n'ogwu azụ. Ele ele ewu ka ọjọọ wụ ihe m jụrụ gị ngwa ugbu a. Ele aha gị? Gị bụ ụzọ mee ọ bụ ya mere unu jide alụ di. Aha gị ọwụnụ gị mee ezinụ ka mkpi arụsị akụrụ gị ihe amara gị aka ntị akpụrụ ngụ mmụọ. Ele aha gị? Simple, aha gị ọ minerals. Gị gwa m otu aha gị siri daa minerals. No wonder ụmụ okorobịa ji aṅụ gị a na-aṅụ gị ka aṅụrị aga ma m sọ minerals ka e were leba gị. Ele onye agụrụ minerals ahụ gị afọ? So I didn't say minerals. I said mirrors. Ọ wụ otu ihe ma agala aga akụziri m English. Ewepụga ewepụga ti gị wayo otu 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 meaning, alphabetical meaning, ọwụ otu ihe. Don't teach me, quote me wrong. Ịlụọla di? Alụbeghị m. Ele otu ị ga-esi alụ di na onye mgba conjugal reason ị ga-eji alụ di ya gbọbịa ha ka gị na mgbe ụlọ gị nwe eze akpụ ma ezinụlọ ka shi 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 ụdara anyị masị ụdara dị acha ọcha anyị gị gbọọla nwa agbọbịa amachiwa ihu. Nne gị jiri lọdụ di n'oge n'ụwa ya mbụ. Ọ ihe mere nne gị jiri lụọ di very late hour to other world ya mbụ, ụwa mbụ. Ọ wụ ụdị ihe a nwa agbọbịa na-agajege ya na-eme ihe emejego ote ka sịkịrịsị mgbe ọla ihu agịda atọ gị ọchị n'ụwa. Christmas a Chineke gosiri ụmụ okorobịa ga-alọsta n'ogbe ị kwesịrị iwu gị wuru ero ntọọchị ete ka ị ga-edeme eze gị ote ma onye kele gị ma onye na-ekele gị na-efeje gị aka hello gị mege ha. Ụmụ agbọghọ ibe gị ji chọọchị alụ di, gị keshi ihu nọ n'otu ka ikechi ihu keshi obi. Ama m si ga-ekechikwa ọchị ventilation adaba gị. Ụmụ okorobịa ji agbara gị ọsọ ke ha onwe gị ka eluigwe nyere gị aka. Heaven is help to those who help itself. Ụgbara na-agbago ele ebe ị ga-anọ na 31st of December? Anọ n'ụlọ anyị. Ị ga-anọ n'ụlọ ọnụ ụgbọ eluigwe gbagbukwa ego ụlọ nna gị nwụrụkwa ọkụ nke ọnụ ma ndị osi bịakwa vandalize ọ nke ọnụ. Ị ga-anọ n'ụlọ ọnụ bụrụ ahịa ọma dị ote tọn dala azụ gị tọn azụ gị m lele m anya kwe ngwugwu ọma Chukwu nna kere kere dọwa lekwe lekwe anụ leta leta agbụrụ atị gị buru ya. Ị ga-aga ịnọ n'ụlọ lekwe anya m agwa gị. Turn around, turn around. Unu mebiela ụwa. On the 31st of December 2023 anyị na Ugo Nwanne Royal Brothers Club of Nigeria. Ugo Nwanne, say it with me. Ugo Ugo Nwanne. Ugo Ugo mepee ọnụ gị. One to go. Ugo Nwanne Royal Brothers Club of Nigeria. Ugo Nwanne Royal Brothers Club of Nigeria ha na-eme their end of the year party on that day. Maka na gịnị? Ugwu adịghị ebe n'aja. Moto ha wụ love and progress. N'ebe love buru ụzọ ya ihe itige na love enweghị ihe ọzọ. Ihe ọzọ ị ga-enwe na ndụ gị ugbu a ya wụ anything all you need in your life na love. Gị nweta ha na love ugbu a, ọchị awa gị n'ọnụ. A ga-eme ya na nga nga na-emekwara ihe ewo na school nọ na ọmụma. Ele aha school ya? Adịm like inye mmadụ negative informant. Lekwe nga a ga-eme ewu na Central School, Central School Ọmụma, Central School Ọmụma nọ nke dị n'Oru Oru West. Then the special royal father of the day wụ our governor, His Excellency, his gịnị? Excellency. Excellency. Ka a ga-eme ewu na Central School Ọmụma. Ka m pịazie gị lamba, ka m gwazie gị the latest okwu ọ ga-awụ gị nụ ya otu gị ruo okwu ube. The royal father of the day is His Excellency Senator Governor Hope Uzodimma. Ebe ọnwa ọ ga-etibata nga ahụ ọsọ ọnwa tibe ọsọ ọnwa tibe o ọsọ ọnwa nga ahụ ọ ga-awa ịga. Then enwezie royal mother of the day ya wụ Princess Adaji Elehasim. Elehasim nye eleghasịrị anya. Nobody should look down on her. Ọ ihe ọ pụtara eleghasị m, don't look behind her. Ya wee elele anya n'azụ. Ọ bụ ya wụ the royal mother of the year, the day, the CEO of Daj Daj Continental Hotel nke dị n'Ọmụma, hotel anyị gara aga mepe echi. Ọ bụ onye nwe ya nwa wụrụ royal mother of the day. So mgbe e nwere royal father, nwee royal mother, elezi ihe ọzọ gị nwa wụzi royal single lady na-enweghị di lọ gị ga nga ahụ royal onwe gị na mara ma enwe onye Chineke ọ ga-enye gị di gị gị nwee ihe na-akpọ reality na ndụ. Ihe m gwara gị, sakwa tụọ dị ọdọret dọdọdọ tie ebe mkpapụ gị nọ. Ihe nsi nga ahụ apụta oshigbuole m ewezụgasara m ushi ọjọọ gị amagwule m ahụ anụgwule m agbafu ka m ekwe ka m kpasị n'ọnụ ka mgbe na-eloche gị agịla esite onwe gị ushi ọdọ atọ m ụtọ. Sakwa ahụ gị tụwere mma ya ige Tiga trustees efe ga-eme gị gị shape gị apụtakwa ihe ọma. Agbakwụla ọtọ. You can dress decent and still look attractive. That is the message I have for you. 31st emi isikwele ya. Ngwa gawa. Ịgara ugbo asapụ ahụ nụkwa. Taa. Agbọbịa pụta ụwa ya na-eshijega ka ada ada na-ebushi. Those ant wey dey carry shit for with head e push jeges. Kedu ihe m nọ nga aka mgbe elogeshi? On the 31st, onye ọbụla anyị na-ahụdo na Ọmụma Central School na-asị onye ahụ wụ onye oshi. Everybody should come out. Let's celebrate Ugo nwanne. Ugo ada ebe n'aja. Ụda esi ha nwụọ na gị pụta ugbu a na-eme celebration, end of the year party. A lot of things are to be benefited. Ịgbara anya gị Christmas. Kedu ihe ushi ya ka na-eshiteke within this environment? Hey!